So onye isi na-edu onye na-ahụ ụzọ. Mba, ya 419 na wayo gboo. You know, mana it's all unfortunate. Ụmụaka achọghịzị ịgụ akwụkwọ, ha achọghịzị ịmụ ọrụ. So many of them gives into this fraud called women this na-eme money ritual. Ihe na bụ fake, ọ bụrụ eziokwu. America money ritual gịnị? Ka onye na-emeri gị ebe ka na-eme anụkọta je gbuo mmadụ sị na-eme ka ime ritual. You are a murderer. America money ritual. Agwọtaghị ego n'ọgwụ. Ọ bụ na a na-agwọta ego na ọkọ ka bije na Central Bank ime aka etu a ego na-edebe ha disappear la na be gị na mana onye na-agwụrụ gị ọgwụ ọ ga-asị gị nyegere ego ga-eji gbaa fuel unu wee gaa ebe ahụ na-aga mana ọ ga-agwọ ọgwụ eji onye ego mana o jiri ego fuel orukọnakwara gị ego kwuo ụmụ ya school fees ị transfer gị ego sị cheki ya bekee anya na mmiri ọba ebe a kwụọ ụgwọ school maka na-achịchịpụ nwa ya na klaasị ebe ọ na-aga school ọ transfer were mana ọbata ọzọ akọwakọ ya na-akọ. You know, so all those things don't work, or it doesn't work at all. Oh, 419.